Ugili na ava. Ugili na ava. Bye. Achọ nke eji ọlụ malo bute obute. Okay. Ike a ugwu m. Just ka eji ọlụ nya ka ihe mmemme. Can just travel go no wa go. Kishigo no wa travel off wo. Ozumugili na afa se alo obuto si nke kwe ihe ja manu na ajumo. Se no skwan mo julu ogi. Iwo ya wo men na ko shine no wa afọ n'ike awuge no wa na ati afọ na otakataga afọ nke ugwu na otata wo ma vu milongo. Osumo nke na eme na se aye kwa na alo obuto obute. Osum na so gba adlo na ya wo young boy aka ọ na akọ no ko onye bulu battery. Ama no wala mogwu ya je kwuru na expressway ebe ọ na trailer Dangote na agba ya je dia akwụrụ la ndị a ya kwochiri dia na moto trailer Dangote bịala anụ jam ya no yeshunu wa afọ. Holy Ghost fire. Omanku ugwu Holy Ghost fire. Afa ka na agbali na. Afa ka na agbali onye. Ichefusi na trailer Dangote wo ogbu mmadụ ya afọli ya anya. Awulo no ogbugbo fastest means ye je for no wa. We for no wa. Kina lo bina go je express. Achọba emu. Ai. Asịmụngwa na guli na abani ya bakwa ke na kwebu na na akụkọ onye akpalala n'isi nsị a na ọkwa ni alo obute asịmụngwa n'ile oge nsị ayi